onyeze kpọbara m onyeze arụma na-enyere kwaga ịbụ onyeze apata na-eku nwa abụghị ịbụ onyeze onye na-enye nwata kwaga ịbụ onyeze lekwa na onyeze arụma na-enyere taa kwaga ịbụ onyeze abịarụla lekwe na onyeze Jizọs bụ aha ya otu ọkpara mụrụ naanị ya onye si n'igwe bịa chụọrọ m aja n'elu obe abụghị bụ onyeze onye mgbapụta ụwa onye ji ọbara ya gbapụta ndị nọ na njọ kwaga bụ onyeze arụma na-enyere taa abụghị bụ onyeze apata na-eku nwa abụghị bụ onyeze onye na-edu ndị njem abụghị bụ onyeze onye na-agaghị agha abụghị bụ onyeze ịbịarụla onyezele bịa n'ụmụ gị na-akpọ gị ịbata n'ime ndụ m ihe dị iche wee dịnụ ịbata ebe m na-azụ ahịa ọnọdụ m gbanwee ịbata ebe m na-amụ nwa nwaanyị ga-amụrụ nwa n'udo onye eze bata tesi ga-eche ejikwanụ onye eze bata n'ime ndụ m onye eze abịarụla ọbara m onyeze taa arụma na-enyere apata na-eku nwa akwaghị bụ onyeze onye na-edu ndije kwaghị bụ onyeze onye gara n'igwe bịara nwụọ n'ụwa were ọbara ya dị oke ọnụ ahịa gbapụta ndị nọ na njọ meghere anyị ụzọ igwe si anyị wee bata abụghị bụ onyeze taa arụma na-enyere apata na-eku nwa kwaghị bụ onyeze onye na-agaghị taa kwaghị bụ onyeze ọ bịarụla bata bata n'ime ndụ m onye eze bata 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 bịa were n'oche gị iwere oche gị n'ime ndụ m ihe dị iche wee dị nụ iwere oche n'ime ndụ m ọnọdụ wee gbanwee onye zele ụmụ gị na-akpọ gị onye zele ụmụ gị na-akpọ gị bịanụ onye eze abịarụla n'ime ndụ m ọbara m onyeze arụma na-enyere apata na-eku nwa kwaghị bụ onyeze onye na-agara m agha kwaghị bụ onyeze ebe ọ bụ na na-agbagha m ị na-agara m agha ya mere m ji si gị ịbụkwa onyeze ọbara m onyeze abịarụla onyeze abịa